Lambo the first mua Akanu Ibiam on Egwuoko about the first eze emwela ala Igbo before. Ọbụmambụ number 1 eze the Imo State before abịa ekewasị ya Abia State. Ị gaghị hafụ ndị iche. Omenala mbụ omenala chọọchị mbụ chọọchị bịara ọhụụ. Ọ bụ m wuru chọọchị ukwu anọ nga. Na-alụrụ agha Chineke nnukwu mmere nwe gburu egbu nwe eririla ọnụ ndị mmadụ ndị eri anụ mmadụ ibewe asị Chineke mere wee bere n'anya adịghị onye hụ ọma mere wọọ agha adịghị onye o mere anya ọma aka bụ ụka agha onye tiri ọnụ onye tiri se eji alụwa ọgụ because agha nji emebi ihe niile adịghị onye mkpere n'ụlọ anyị mgbe anyị lọdo otu anyị abịa ahụ na anyị ga-eme ụlọ m akụkasịrị ya ụlọ ka ebula mbụ ọnụrụ bifo gba ọsọ akụjasịrị otu ya ma alọtakwa alọta ndị Aba abịa arịarịa abịa sitela mmiri mkpachiri lọ n'ama m lọ bụ ihe nji na-aba ụba ana m arụ na kọntrakt abụ m kọntraktọ otu anyị ihe Uyo lọta la m nwa sekretari wee wabịa arịarịa kwụrụ ndị enyi m esi wee gbagbuo m ladị ihe mmere dị iji mmere dị ede mmere anọ m ga na-agbagbe egbe ha na-agba m na-agba m du mgbe o duru m atụkpa ahụ rịdata gata ọhịa gata bakiad hefọ gbafuo onye ile nga kedu ya China ọ bụ ndị ukwu nọ n'Aba ọ ga-ọ bụ onye gwara m mmeghere ọdụ gwa m mbụ ọka m nchọtara m si m biko gbara ele nso na ndị mere planet egbo m I think some unu anụọla onye akpa ọka m late ya chọrọ m bịa ebe ime n'ime mgbara ọsọ ma m biko gwetachara m ha niile lee nso lekwakwana na ya nọ mee plan lọbụla ka ebe na-adị nwere mmadụ lọbụ onye si la aha m dị olu but atọkwana m ya about 10 years ndị tọ ya ndị tọ that small boy ya sị m egbuo mgbe ahụ ọ dịrị ewi mama kwụ ya Chineke sị agaghị egbute aka m dị ụcha na mgbe chọrọ ọsọ ahụ agbadosara m ebere akpọ eberi ọmụma agbaruru m ibibi ọ dị ebe m agbafọfụ ọsọ sọfa eji m okwu m agbụta ata adị uwe ntị ndị ụmụnne m ga-enyere m uwe ntị tirila na Aba m bịara ịgbagbu m bịara igbu m gbaa nga na niile ọkụ ọ ga-adịwekwa surprise gbe bịa hụ ụlọ n'otu a ndị and the whole wekwanụ lebere plan a adịghị na ndị ya ka ogbu mgbu the so spiritual head sila adịghị onye nwere ike ibute nwanyị ọ nọ ebe ahụ la Kalaba nụ umere nwanyị mmanya mmanya nwanyị ndị imena etinye kpewe ekpere dịka ọ gwara m ma teta ma lọ ọ bịala efuchichala ahụ niile m nwere akwa igbe ego nji wesịla ilu ụlọ ekwurekwu ịmakwa wọhọ ego niile ego ụlọ chọọchị ọkwụma ego chọọchị atụtala chọọchị
ọwatụta wee nye m si ndowa ma egwure wụsara ala ha bịa ebe a sị la ha gwuru ekwula m na ahịa ego ma gbata ma ị na-ego lekwe ihe juru ga daba wegwu otu nwatakịrị gwerela akpa fokwo gata bagayad pushia m laa dịka agwarịta m wesịrị n'eziokwu nke ụwa Chineke anyị dị ife aka gidere ụcha adịghị hụla mmadụ nwere ike imetagala ụwa ka atọ dịwa onwe straight forward lee anya ịhụla aka ma ịhụla ya ọ bụ mmadụ ibe m nyọ onye a kpọrọ ọpara na ukwu anyị nwụrụ nwa ogwugwu okwu wee gwere balị nche egbe nye m sị m gide nwanna m ga-agbachi ike sọkwa egbe sọcha bịa nga ahụ nọ bikwasa ya ha tuwa gbalị ise gba mkpa aka eburu ọkụ ma egwere aka m dahụchi ma afọ mgbe dahụchi ihe afọ ma na-ada kotokotokotokotokotokotokoto Chineke mere ebere orebafọ m ime afọ ma na-eti nna m egwere mma asịrị ọ bụ onye le ọbụ ajọ ọnụ Ikonne wee tie nwokorobịa egbuola ya tie masị na m egbula agara lag m ịfụ ndụ nwaanyị akara bụ gwọrọ m onye nkwere onye Mbaise nwaanyị Mbaise ngwọrọ m eji ebubu otu a ma aka m otu mutu afọ mgbe ị hụ lada ihe mere ọ nọ mụmụrụ ka ogbe na mgbe akala abụọ mgbe obe nyechere m efefo m onye idile nga mmadụ ndị ndụ nwere nwanna ya onye akpọ Benard nwe mmadụ wogo ọ bụ onye mere m ya mere ya si now masị wee ndị nwe m unu egbula onye hafụ na ya gbafuo ụmụnna m nna m adịwere dị mgbe ahụ ihe asa ahụrụ ya wa agara wee mabụ isi agha eburu akpọ nwaanyị ahụ nwaanyị abịa otu a ka m gbatịrị tiri abụla sọtọ abịa asa bịa vufta m bịa sasịa m ahụ nwa na-adasị kotokotokotokotokotokotokotokoto egwuru ala otu a ọnụkpa ahụ gị hụ mgbe abịa taa m gbena ya gburugburu onye ahụ nwụọ ma nwụọ because obi dike lere m n'obi mgbe ahụ ịmara gị hụ afọ m dịkwa ọ dị mụrụmụrụ gbuo tukotu ọ dịra mbụ Chineke sadị nwa gị ime m onweghị ihe ọbụla mmadụ nchere mmadụ ibe ya la in the life leji ala hela now mgbe ahụ anyị gachara lọta ka ma nwe mere otu mmadụ abịa mgbe arrangement sacha ụzọ gbuo ya eze Ikonne ajọ ọnụ Ikonne mgbe abụba eme eze nna m bụra chief for customary courts ọ bụ ọrụ mara ndị ọdọ agaghị vọ ọnọdụ ya nọ karịa ọnọdụ famili ke ụmụ ọnọga ndị ọdọ eji enwe ọnụ mara ndị ọdọ agaghị igwe ya ha gawa igwe mbụ kansụl ịghọta ihe na-agwa kansụl ọ bụ nwe ndị ọnụ mara ka nga igwe ogwe anyị egwere eze kemgbe ụwa la anyị ji ọfala la m ji ọfala nga na anyị nọ ọ bụ m ji ọfala ihijọkụ ogu amadị ọhụ ọ dị m n'aka gbuo but edoro m n'otu m na-aga chọọchị ị gaghị afọ nwe ndị che
gimekwaga afọ mgba gị ga-enyewe mmanya ga-enyewe mmanya waṅụ nyewe nwekewe ndị were kpọ ndị iche kpọ ndị le-eme omenala wee ga-emere omenala ga-egawa chọọchị gị ịzụtacha ndị a ga-enyewe ị gaghị hafụ ndị iche omenala mbụ omenala chọọchị mbụ chọọchị bịara ọhụụ ọ bụ m wuru chọọchị ukwu anọ nga Brotherhood and Cross and Star ị na-eme omenala na-emekwa na-ekpe chọọchị gị chọọchị gị dịrị n'obi n'ike nke Chineke ga-eso imere ihe mbụ mkpa gwuru obi na-enye ekwensu ka ya were kpọ ndị mma anaghị ndị iche wee mere anyị ya na-emere ya every year nwekwara nna mmadụ nwụọ otu nna m dị anyị ji ya ala nnama ọ bụ ehi Igbo nwụọ today ihe ejighị ili mbụ ehi Igbo ọ bụghị nnama now egweta ga-abịa sila ehi a were nye amaala egbuo rie ọ bụkwa dịka esi ọpara nke igbu ya ọ bụghị ọpara nga igbu ị bịala omenala ngwa omenala anyị amara m ọ bụ uru mụrụ gị nke ahụ ma ọ dị mma ị bịala omenala anyị dị mkpa anyị ga-eri ji ọhụrụ omenala anyị ga-afọ mgba ga-enye dị iche mmanya gị gaa chọọchị kpere Chineke gị were onwe were nye Chineke n'aka onye si ya emere omenala ga-esi oke gị mgbekwara nye ndị iche gaa họọ ndị ukwu ahụ mbụ ndị a na-eji achị ya ga-egwere hụ niile a chọrọ so ga-egwetacha ya nyewe gwefe anya were ka Chineke nye Chineke were ka ekwensu nye ekwensu gaghị ọrụ ụwa ọ dịghị ọ nabịrị because mgbe kata mgbe afọ mgburu mmadụ gbapụ ọjụ pụta maazị oge n'ụlọ ụzọ chere ya nke a adịsịrị onye akala ma ahụ mere na nka ga-ada aka je nka emekwala mmadụ ibe ihe ọjọọ erighekwala hụ ihe afọ mmadụ ibe n'ụwa erighekwala hụ ihe afọ mmadụ ibe ide eri ihe mmadụ abata ga-egbubikwara enye egerela abụ erie ya leza ma onye ahụ achọghị ga-enwere wogbenye abata nye Chineke ndị maka ya Chineke ndị maka ya ekwensu ndịkwa maka ya because nwa ọbụla ndị ụwa na ọ dịla aka Chineke ya hafụ Chineke ya ndị mụnụ nwere ike ije mụnụ ji ọmụ because mgbe na anyị nọchitere ịbịa afọ niile eji m enye ndị village m nama every year wura ndị mmadụ ngana nama njeju ndị mmadụ lapụtachiri m enye village m na wee gbuo rie enwere m cabinet dị iche lambụ the first mụwa Akanu Ibiam ọ na-egwu oko ọ bụ the first eze enwerela ala Igbo before apaitere ọ bụ lambụ onye mbụla mbụ nọmba 1 egwepụtara ka Major General mgbe onye mbịara bụ inye anyị kpọrọ ọ bụghị ndị gọvanọ ndị inye Major General nyere mkpara Major General anwụọkwala nọ mgbe a bịara inye anyị mkpara ọ bụ mụnwa Akanu Ibiam
lọ́nà egwu oko akpọ m nọmba 1 Major General si ma mbiko enyi wa si ma mbiko ma ka ebu n'ụzọ menye Akanu Ibiam Akanu Ibiam abụrụla premier the former premier ka wee kire ya ugwu ma sị yes kire nye the man I like him ọmụma mbụ nọmba 1 eze n'Imo steeti before abịa ekewasị ya Abia steeti ọ bụ wee ji nye m enyi 1 faba ezigbo gburugburu mbụ ọ bụ Eastern Nigeria abụrụ m the chairman la Eastern Nigeria ma Enugu ma Onitsha Abia all the whole Eastern Nigeria ọkwa ịma Eastern Nigeria onye ndị presa mana onye jụ ajụjụ ọmụma mbụ the first person engineer agara m tour all the whole Eastern Nigeria mgbe e nyere m eze nye m chairman all the whole traditional rulers Abia all the whole traditional rulers mgbe enweta Eastern Nigeria na-aga tour ma Owerri ma Enugu ma everywhere ọhụ ejiwe kpọm ezi Igbo gburugburu ịhụla ma gasị because ndị mbụla mbụ ngara na ama agafọ mmata onye mbụla mbụra chairman mgba amụrụ ọhụ eji kpọm ezi Igbo gburugburu ọbụma mbụ diọkpara mbụra diọkpara anwụọla mụnwa bịa nọchie la m ga-abụ diọkpara gbuo la m ga-eji the whole of ala la m ga-eji the whole of ala throughout the whole east throughout the whole Ọsụsụ village Arịarịa ọ bụ m nyere arịarịa ọ bụ m nyere arịarịa la m nyere arịarịa la m nyere ahịa arịarịa jụọ ajụjụ ọ dịla agreement yes la m nyere la m nyere ọ bụ mgbe adịrị evu evurushi adịrị evu Ekọha Aba adịrị evu ya shi ọ bụ na adịrị awụchi ha bịa jụwa dị otu wenge ime eke wenge iri awụchi otu mmadụ agwa ha sị ma ji ele eze Ikonne eze Ikonne na-agba obere ala lee ma ga-azụta ya ala ma ọ ga-enyekwado we ha bịa ndị ukwu abịa ndị gọọmenti abịa masị ọrụ ekele nwere m ala ma kpọrọ gala arịarịa anya ga-echikọta tụọ ya ka gaa gburugburu waṅụọ ebe a ka a na-awụchi ada awụchi a iji everywhere wesị iji ajọọ n'Ikonne ọnwụ gbuokwa ya keke emekwa ya adị m dọta ya ọ bụ dị nwa mma m mere m na ndị nwe ala mgbe arịarịa ọ bụ mmụ ala ndị arịarịa la m zụrụ ala ahụ azụ ana m agba obere ala ana m ere ala n'azụ real estate yes dere each ma ọ bụla plot ịchọ 1000 plot aga m inye gị ịchọkwa ala gboo akwa m inye gị ma yes ma kwere otu onye ka nọ nra n'ụlọ azụ mgbe enyi nwoke ọgụkwa ịchọkwa ala aka ọ ga-eresi ofurula aka nna ya ka ọdụ onye ke nwanne ya ke tọtara ya onye ka azụkachara ebe niile ofurula aka nna ya ma agajien ọ ga-anọ agadị m na anọwa dị enye mmiri ma
2 days onye ka evuta ka onye ka evuta ka onye ka evuta ka ma na eriju afọ baba mbụ watara ala Hausa nje bonge isi